wonderful people. I greet you all, Igbo class world, bringing to you all you need to know about traveling. Ireland have a lot of job opportunities like nurses, doctors, physiotherapists. If you are one of them, head to Ireland. Again, you can get all these jobs into internet. Search for job in Ireland. You will see all of them. I'm going to tell you the name of companies because day before yesterday I came online and I announced that there is greater opportunity in Ireland. Many people have been commenting, telling me, please give me the name of the company. And again, if you are any type of engineer, you are good to go. Dive into internet and grab the job offer. When you grab the job offer, it's very easy for you to relocate with your family. Ndị nkem, I'm going to tell you some of the companies, and there's many in short, but I will tell you few. Maybe in 2 or 3 days I will come up again with many. I've gathered many of companies, their names, so it's left to you to browse. Please, dear people, listen attentively. Browse and grab this job by yourself because I don't have time to help you. You can tell your friends that that are very familiar with internet. Look at the jobs, even ITs. You have greater opportunity if you have the knowledge of IT, internet technologies, software developers. Biko unu gee ntị ọfụma. Mma egosi unu afa unu ọrụ ahụ. I will show you the names of the companies. Then you browse by yourself or you go and hire somebody to help you. And look at them. It has appeared. You see, many of them are healthcare services. If you are into healthcare services, you are good to go. If you are a nurse, are you a doctor? Are you a physiotherapist? As you can see, you will find out that majority of them are hospital. Um, let me read and explain a little. Ernest and Young. Ernest and Young, for those who studied accounting and finance, this place will be suitable for you. Ebe a ga-amasị gị maka fa na-deal with accounting and finance. Fa na-hire fa now. Even in the architectures, they hire architects also, and engineers, they hire engineers also. Eh? If you studied accounting or finance, or if you are architecture or you are engineer, you are good to go. Another one is Redwood Extended Care Facility. They are into care. They are hospital. They deal in care. They hire doctors. They hire nurses. They hire physiotherapists. That's why we say anyone you know that is into labor market, go for it so that you won't lack job. The third one is University of Limerick. Limerick. The hospital is very large, it's huge. Look at it. University of Limerick Hospital. So go into it. You have heard the name. What you need to do is to screenshot it. Screenshot on your type one into Google. Type it into Google. You will see their telephone number, their email, their website. You dive into there. When you dive into there, you browse. You know the opportunity that is in place now. So please, dear people, all these names I'm giving you now is real and they have job opportunity. It's left for you to just dive into internet when you know how to browse and grab the opportunity. Una fugie ụmụnne, kpọọ unu ndị ọzọ. Call your brothers and sisters, those who you know that will benefit from this. Kpọọ unu fa.
kpọọnụ ndị ga-ebenefit n'ihe a tag ya nụfa shie anya so that kafa malụ. Ọtụtụ ndị na-achọ jos nye m the name inyere m the name jos rapụzia. Inyere mmadụ afa ihe ozugolie onye ma achọ ihe. Ọ bụrụ na ị mara achọ ihe ị ga-eweli gakwuru ndị ma achọ ihe ịgwafa fa enyelu gị aka maọbụ ishi anya wee nyelu mmadụ aka ma ọ bụrụ na ị nara achọ ihe ịghọtago. Ọkwụnụ mana onwe nke a na-akpọkwa Google Island ị na-asaachị ihe na Google ịsaachị ya gị tinye Island all those things I'm mentioning that is here. When you search for it, put Island at the back. Yes, at the end, put Island or ER. IE. IE is symbol of island, like UK. Whenever you are searching for anything, you put UK, Belgium, BE, Netherlands, NL, everybody. Every country has code. So, when anything is given to you and the person tells you that it's from this country, when you are searching for it, put the code, put what they are known for. Like any website created in UK must be UK in Ireland .ie, in Belgium .be, in Netherlands .nl. So kedu ihe ndị ọzọ nsi ka m gwa unu na-enu ụmụ ihe niile a nekwe nke Court University Hospital, Galway University Hospital, Mulham Healthcare Services ya bụ nke a bụzi unlimited. Note that all these hospitals they also hire engineers. They hire non-medical fields. If you are in non-medical field, they hire also especially engineers, and if you are into procurement manager, they hire also. They hire architectures. They hire non-medical field also. So ndị nke m nekwenye ka m na-atụpụtala unu mma atụpụtakwala unu maka eji m nnọọ wee fụ ya ebe ọdụ adọ. So nsi ka m wepụtagodila unu nke a maka na ewepụtara nne ọ ga-ebuku unu aka. Unu ga-feel overwhelmed and unu feel overwhelmed ọ ya dị njọ. So mma eji nwayọọ na-atụpụtala ya unu. Biko kpọọnụ ndị ọzọ ụmụ nwanne unu ga-ebenefit maka ụmụ nwanne unu nwetekwa unu enwetego olutu dibịa olutu akpa afịa. Ihe unu ga-emedebele anyị bụ unu shie anya anyị ga-akaba arụ wee na-ewepụtakwala unu maka na anyị si na anyị bịa maka ọdịmma ndị Igbo ka ọ dịle ndị Igbo na mma. Ihe ọbụla anyị fụ ejiga enyere unu aka ma unu jiga elite ihe nlite anyị ga na-atụpụtali ya unu. Biko unu nyere aka wee shia wee gbasa ozi ọma ka ndị na-amara amara. Ọrụ juru eju na mba Ireland keta onwe ụlọọgwụ unu afụgo ọ ka na-abịakwa. Nke a bụ nke na 10 ka m dedebelie mma edelidekwa eluo na 50 something. Inweta ebe ike agwụ n'unu ada na mba unu nweta ihe a unu ga-abịakwa weta ezinụlọ unu. Onye ka ejisi ifu ihe kia imelu idebe maka ama anyala akpa afụ anụ. Mma ewepụtakwala unu ọtụtụ dị iche iche even nke ndị Germany na feme nke fa na feme. So ụmụnne kesenu ma nyekwana anyị akara ịfụnanya. Nye na anyị akara ịfụnanya kọmentị ya ma shie anyị iji wee na-akwalite anyị ka anyị nwee ike wee nwee afọ ojuju wee na-ewepụtala unu ụdị dị iche iche. Ụmụnne ya gazielu unu Chukwu nyere unu aka. Biko nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ like, comment and share. Ndeewonu ọ ga-adị mgbe ọzọ. Ọnụọkpọm